ihe chi ga-abụ ụmụnne m onye bụ ihe chi ga-abụ okuri onye bụ ihe chi ga-abụ nwanne m onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ewo onye bụ ihe chi ga-abụ nwanne m ụmụnne m onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ nwanne m onye bụ ihe chi ga-abụ ụmụnne m onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ewo onye bụ ihe chi ga-abụ eziokwu onye bụ ihe chi ga-abụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ị mara na ihe chi ga-abụ ị mara na ihe chi ga-abụ nwanne m ụmụnne m onye bụ ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị egbula m onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ị mara na ihe chi ga-abụ n'ezie ị mara na ihe chi ga-abụ nwanne m okori mara na ihe chi ga-amụ n'ụwa onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewo onye bụ ihe chi ga-abụ ụwa onye bụ ihe chi ga-abụ arịrị egbula m onye bụ ihe chi ga-abụ onye ọbụla ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ha ya ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma ọma Chukwu ka ọ dịrị ya mma ewe ma nwa ọma Chukwu ka ọ dịrị ya mma Okwechukwu jekwu nwa m ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi nụ ọma Chukwu ka ọ dịrị ya mma onye hụ si wayi o lere m si wayi olu m ekele ya ọma ọma Chukwu ka ọ dịrị ya mma wepụ anụ n'ụzọ ọma ezi Chukwu ka ọ dịrị ya mma otu onye a na-asị nnọọ ọma Chukwu ka ọ dịrị ya mma si wayi olu m ekele ya ọma aka mebe rekọdụ olu m kelere gị ọma ụmụaka gị ga-adịrị gị nwaanyị lụrụ alụ ha nja ga-adịrị gị ezi ha nja bụrụ karede ha ga-adabara gị n'aka onwe ya gba egbe n'ụlọ onwe ya gba egbe n'ụlọ o lolo ụmụ egwu olu m ekele n'ụlọ ọha na eze nsi ụwa nwa m ọha na eze nsi ụwa nwa m okirichi bụ jekwu nwa m ọchọ mmụọ ya jide aka nwa m ọchọ mmụọ jidide olu m ekele gị nwa m oge Brazil olu m ekele gị nwa m yo olu m ekele gị nwa m anyị lere mpụta uju yo lolo nọ ebrimana m mgbe njekwu ka mma ọragwa Chief Jesse Ibe n'ọragwa olu m ekele gị ndị ka na-ekwu ka na-ekwu n'ụlọ ọkwa gị na-emepụrụ onye ọbara onye ọ na-ahịa ahụ ka ị na-eme ndị wu John ndị emene nwanne m ndị otu promota na-ekele ya o nwere ihe mere anyị mgbe eze gara aga anyị kelere m aka anyị pụrụ elu m na-esi ọrụ agwa obi na-agba m obi na-agba m ọdụ obi na-agba m ọdụ ndị egwu na-agba m ọdụ ndị eji na-agba m ọdụ ndị egwu na-agba m ogu ndị egwu na-agba m ije ndị ụwa na-agba m ogu si m ukwu m okwu otuole mgbe m na-ekwutite ibu kemgbe afọ na-atọ anaghị na-etiwakwa anaghị na-etiwakwa aka ochie wepụ m ụkwụ n'ọgba nwanne otobele mgbe eji jụma promota nwanne ala chụso promota ọ na-agụwakwa egwu ahụ agụwakwa egwu ahụ promoto edishọn agbamụwabịa ewu akwụrụ na m na ọ bụ ụlọ si wayo ejekwa na akwụrụ na nna ọ onye jide ntị n'ala ya nụrụ ụbụbọ danda anyị na-aga n'iru ebe nọ na-aga si wayo
ka ndete n'ụwa ọ mụrụ ya na-edo onye ka mụ ya na-edo onye pụtara ụwa si ndị ya ka mma onye bụ onye zuru n'ụwa ọ na-achịzi agagharị ozuru nye okodu ozuru onye ezi ndị obi na-agụrụ m ọrụọla ebe nje ti egwu okorichukwu njekwu nwa ma aka ochie nwa ndị riri mgbado eriela anya ndị riri mgbado eriela nwa mgbada ka m na-agba n'ụkwụ mgbada aka m ji eriri egwu ka m ji eji obodo rụrụ obodo njirizi bụ ọkpa ha obodo njirizi bụ ọkpa ha n'ọbụ obodo ndị hụrụ agala m ụwa onye ndiri rube ya onye ndiri rube ya ma ọ olu m rube ya awere aga nwa awere agata atọ dị ka anyị edecha mma nwanne m ayatụrụ ka nge n'ụwa kwa nwanne ndụ dọchikoko abụga m ụwa elu ụwa bụọrịra onye riricha n'ụwa pụtara m obodo abụga mgbuchi bụ m ka mgbe o jiri kpọọ m okwu nhama olole njem jiri m akara ka ụwa bụ ọgbahigwe Chief Fidelis one of the souls you get from what camera model original Follow me kelege Akule siri boss Akule follow me kelege Oh lolo Oh lolo Mulo nya na kwizi Wanna mwelu mekele kama jugu kondiri numa Olu mekele kama jugu kondiri numa Ijuwe buka kama jugu kondiri numa Ololo kama jugu kondiri numa